Odigiwe, odigiwe, odigiwe. Ọ na-ewe gị iwe na abụ m onye Nnewi. Onye ọbụla ewe n'iwe n'osi n'akara aka. Onyinye Chukwu nyere anyị na ọ ga-adịrị anyị mma. Odigiwe, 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 odigiwe. Ọ na-ewe gị iwe na abụ m onye Nnewi. Onye ọbụla ewe n'iwe n'osi n'akara aka. Onyinye Chukwu nyere anyị na ọ ga-adịrị anyị mma. Divine Dalono, Kaupo Organized Media, Tata, and we have an important guest in the house. He's a highlight musician from Nnewi. That sounds uncommon, right? Because someone page man Nnewi is Zofia. But then Nnewi has moved on from just Zofia to doing so many things. The Nnewi is doing so many things. So to that him in the house, Mili Madugo, Chinedu. Good one. So, first of all, I should read you. If you feel above Osade Nnewi or Osade Bane. Okay, mana kam put go to do na esimata ni webule gwe bata. Mano onye ne charisma mmadụ. O na onye je watch ya ebe Osadebe na-eti egwu. No, ma ọ nwe fedika no nwe video Osadebe onye a na-enesia. Ebe na-eti egwu. I think don't want if a DJ much. No similarity. No similarity, yeah. Okay, now when the man maybe the resemblance complexion both the style of music. Both for that one, yes. But then I think that will kind of affect your music career. Like people just, relating you to just kind of copying Osadebe. Don't you think that people thinking that you are copying Osadebe? In my hair, when I be the first. Blues of good to go there, mad water before your own pattern. Exactly. Exactly. So, all by na go a Osadebe. I face I go raw or to a how to direct. People do up or if you was Osadebe. Okay, but now always like I'm losing today. Boazia duze manaka mechazi jize wanwe chamazi my own music. Ota kama mtazile kambia zabazi mili warugu. Okay. Mana some people ndemo moshia. Kana jozi na kwa Osadebe because o kama sinaga maru kwa Osadebe mano nya no. Yes. That's nice. So you normally perform during the festivals of the major deities of Nnewi, like Edo-Nnewi, Ezemewu-Nnewi, Hanemedia, Ezemewu na Bokoka in a performer bar, Edo-Nnewi in a performer bar. So I would like to ask, and some people also want to know, do you promote Ordinary Igbo with your music? Okay. Well, no, if it was Kalebu, or an organized something. I don't know message or no this one. But Ordinary Igbo, a kind of message go because no na Imalen or message go ya no there. We matter ni fedota no to a compaseledo. Imani na gata ni fine. But if it was salo asina one new mother boy. Abanabasino if you or Igbo. And you know no. So some of my music Ndentigwa I'm going to be with my own music Ndikwa promote but somehow but not directly because no I believe no I believe ekwefu gbasara ife ndị ọdịnala Igbo a ghọtara ma nọ ịkọwa the root core of ife ghọta ndị Igbo. So my watch are not direct but somehow and indirectly I do promote. Okay. Ka anyị kwuo maka entertainment na Nnewi. Nnewi webe ama
eji izu atọ wee malụ, Yeah. eji manufacturing wee malụ. Eziokwu. But now, there so many young people that are delving into the entertainment industry, entertainment world. So I want to ask you, even a name entertainment in a name, how easy has it been? How has the journey been for entertainers in Nnewi, using yourself as a case study? All the very tough. Mass Vegas, all the very tough. But no n'imedia ka na-esi amalụ ndị Chukwu kpọrọ oku. I think n'otu a. Because mana ọkụ ma dị very tough because ikwesịrị ịda na-anọ ke with azụnụ ka mesikwu otu a Nnewi mechin pass kwesịrị na mmadụ niile believe, both parents niile believe na mmadụ niile kwesịrị no ekwu ha na ife gbasara Nnewi no anything business ịghọta. N'amaghị ife ọ na-eme of which na mgbe ahụ anyị ka na-ebidochala egwu of a lot of people they talk if some go to your parents na-enyekwu na-agba iwere ike agwụla the journey is too tough, very tough. Okay, what now? Things now compared to that time ebido. People na like afọ outcome ma ọ ka afọ na that thing move water afọ na the thing move ka afọ na that impossibility water then mgbe aka ebekwazie some of them abịakwazie na-abịa rutu nso wekwa ọdụ anya wee ka na-echekwa ka wee fụkwa that's what it has been in Nnewi, you know. I was brought up in Nnewi here. So I've got so many talents wasted because of that kind of mindset of no so Africa. So on is a half year, many people with talent in sports, in entertainment, other things. Yes. You know, those talents they will not just waste because of half your head. You know, and you know that when you support all these youths, they want to create jobs. People are self-employed. Then crime, they reduce nothing nobody. So, animal young they buy, they live out there. Let's support as much talents as we can to help promote the economy, to help diversify the economy of Nnewi, to go a long way, again, very long way, to solve so many societal issues and great jobs. Now, one time is an anthem, Nnewi anthem, and not able to be popular. And that song, I've heard people say so many things about that song, both the good and the bad. And then you put the bad, now, you go to Nnewi. Or why is it Nnewi? So, what do you have to say to people that have that kind of thinking about that Nnewi anthem, that wonderful song? Imana life on time. Everyone ekwu maka Nnewi. Some people na-worry about family on ife dị otu ha dị. Onye na-azụ onwe ọdọwụrụkwazi ịghọta mana onwe ka ọ na-azụ. So you guys to lukwa zụọ onwe mmadụ niile mana ife abịala ụwa n'isi ghọta. So onwe ka ihe azụ mma azụ onwe m ezu onwe aka niile ha dịlara ọ Chukwu kelee Chukwu na mmadụ ya dị nnekwu ke na mmadụ ya dị obere mana ife a na-ayọ Chukwu ka omegodo anyị ka ife anyị na-emepụta ife ghọta. So abịa ntes of ife gbasara Nnewi a agbakọna m nọkwuo even ma mgbe a na ife dịka atanya ya nọrọ otu ịbịakwuo n'iwe Nnewi ọdụ asịvgo nkwaziri azụ ịghọta mana ọ nọ in good terms wee na-akpakwa nkata dị ya na wonders na-asị why this thing ji adị otu a ọ bụrụ ofu ebe ọ bụrụ ebu ọ bụrụ eto ọ bụrụ eno wee sị ka m go edo na ahamaghị nọ na nne criticize any village because ala Igbo niile anyị ncha wofu kama ọwụ niile na-ewu na dị iwe a kama elu egugide ruo wepụ Nnewi
tinye afọ obodo na afọ obodo go bụ ka obodo ịghọtara ịghọta so ịghọtara ife ahụ ife mụnwa mere nnọọ ngụchazie nke be anyị maka na nke be m ka m na-agụ mma alapụrụ nke be m jee gụba nke be onye ọzọ ịghọta ewenye nọọ nke be m ka m gụrụ ngụchazie de na ọwụzi na-ịlaikiri dị egwu kama na ọ bụrụ obodo ụka etinye jidizi aka tinye obodo une gụrụkwa ere na-aga ha ncha akwụkwọ ife ala Igbo ka anyị ncha nọ anyị ada ka egotara anyị egwu anyị ọgụ nnọọ koros ya ka egola anyị ka ndị na-eke ihe onyonyo a ka ha soro wee n'ode good sound ndị anụbeghị ndị nụkwana ndị na ha anụkwa ya ọzọ ma ọ ya eju afọ ebe egwu bụ Nnewi Anthem ọ dịghị iwe ọ dịghị iwe ọ dịghị iwe ọ na-ewe gị iwe na abụ m onye Nnewi onye ọ bụ na-ewe n'iwe n'osi n'akara aka onyinye Chukwu nyere anyị na ọ ga-adịrị anyị mma ọ dịghị iwe ọ dịghị iwe ọ dịghị iwe ọ dịghị iwe ọ na-ewe gị iwe na abụ m onye Nnewi onye ọ bụ na-ewe n'iwe n'osi n'akara aka onyinye Chukwu nyere anyị na ọ ga-adịrị anyị mma. Wow, what a wonderful song. What a wonderful song. Daalụ sọ mmiri mmanụ ugo. Kita anyị agwazina ndị na-ekiri unife onyonyo ka ha follogasị ya na social media handles ma Facebook, ma TikTok, ma Instagram, ma YouTube. Ka agbachelu ma na this year 2024 so many things are coming. Ka ha agbachelu na okay, my Facebook handle Ishie mmiri mmanụ ugo ICHIE space MMILIMALUGO mmiri mmanụ ugo for Facebook, then Instagram mmiri mmanụ ugo Chinedu MMILIMALUGO space Ideze Chinedu. The same thing na YouTube mmiri mmanụ ugo Chinedu, TikTok mmiri mmanụ ugo Chinedu kwa. Okay. Daalụ mmiri mmanụ ugo Chinedu. Daalụ ndị be anyị na-ege ntị. Daalụ nụ ruo mgbe anyị fụrụ ọzọ. Ka ọ dị.